na gamnihu nyere ụbọchị ejiwe na-emerube ọya ndị nke agbajọrọ agbajọ na mba na afọ 2024 bụ nke etinyere a ga-emerube mmemme ya echi niile n'Awka ka ngalaba otu parasitology na Public Health Society of Nigeria PPSN na mpaghara ndọrọndọrọ ọchịchị South East wee chọọ nnọọ ijikọta aka ọnụ ha na ụlọ mgbasa ozi Anambra Broadcasting Service ABS Awka n'ọgwụgwụ nke a na-anọ iji wee megide ọrịa ndị ahụ. Ọtụtụ iche aka mgba bụ nke gụnyere ọrịa dịgasị iche iche dịka nke akpọrọ bruli ulcer ma bụrụkwazi nnukwute nje bụ nke nnukwu ihe na-ebute. Onye nta aka anyị bụ Joseph Egbeọcha ga-ewetara anyị akụkọ ndị a. Okwu ya na ya bụ njem ha kpọtụrụ onye ji ọkwa managing director nke ụlọọrụ Anambra Broadcasting Service ABS bụ Choro Bidiegwu ka onye isi oche otu PPSN South East Neglected Tropical Diseases NTDS Committee bụ ọkammụta Ifeanyị Ike nọrọ kọwaa na ọtụtụ ndị mmadụ amaghị maka ya bụ ọrịa ndị ahụ a na-eleghara anya ma bụrụ nke ọ kọwara na-abịa n'obodo ndị mepere emepe na ọbụgoro ndị ebugoro agha megide ma bụrụkwa nke na-aga n'iru na-emekpa ndị mmadụ arụ n'obodo ndị ka na-emepe emepe. O kwupụtara na onye ji ọkwa kọmishọna na-ahụ maka ahụike na Anambra steeti bụ dọkịnta Afọmobidike ga-abụ onye ga-enye nkụzi pụrụ iche na ya bụ ọgbakọ ahụike a ga-eme na mahadum Nnamdi Azikiwe dị n'Awka ka ọ na-ekene onyeisi ụlọọrụ ABS maka mbọ ya bụ ụlọọrụ na-agba n'ihe gbasatara mgbasa ozi na mpaghara Anambra nakwa steeti ndị ọzọ. Ka ya bụ otu nọrọ kọwaa na dịka ndị na-adọnye ukwu n'iweta ozi maka ahụike na ọ ga-amasị ha na ya na ụlọọrụ ABS rụkọ ọrụ ọnụ iji hụ na agha a na-ebu megide ya bụ ọrịa ga-abụ nke enwetara mmeri nye malite na ya bụ mmemme akpọrọ 2024 World NTDS Day Celebration. Na nzaghachi ya ka onye ji ọkwa managing director nke ụlọọrụ ABS bụ Choro nọrọ kọwaa na ndị mmadụ na-anwụ n'ihi amaghị nke ekwe na-akụ ma kọwaa na ime ka ihe gbasatara ya bụ ọrịa ndị ahụ bụ nke ga-enye aka igbochi ha. O kelere ya bụ otu maka ịdọnyere gọvanọ Soludo ukwu n'ihu na Anambra steeti bụ nke mara mma ma nwekwe ndị arụsiri ike bi n'ime ya site na mbọ ọ na-agba maka ahụike ndị bi na ya ma kọwazịa na gọvanọ Soludo bụ onye nwere ebumnuche pụrụ iche gbasatara ọrụ niile ọ na-arụ na ngalaba ahụike. Ya bụ onyeisi ụlọọrụ ABS nọ na ya bụ njem nye ndị ahụ ohere ịbịa kwuo okwu na mmemme ABS a na-eme ma gakwa n'iru kwe nkwa ndonye ukwu ya bụ ụlọọrụ iji hụ na ebumnuche ndị otu ahụ bụ nke emejupụtara. Ndị otu PPSN ahụ bịara ya bụ njem gụnyere onye ji ọkwa coordinator PPSN South East Zone bụ ọkammụta Nkiruka Ọjị, onye ode akwụkwọ otu na-achịkọba maka ya bụ mmemme omenafọ 2024 bụ Oriakụ Mediatrice Idigo nakwa onye otu ya bụ nchịkọba ọgbakọ omenarọ bụ Oriakụ Loretta Nwanesi, ebe onye ji ọkwa acting director nke ngalaba akụkọ ụwa na okpu akwụ n'ọnụ n'ụlọọrụ ABS bụ Oriakụ Jidi Jeff Nwabueze ya nakwa onye ji ọkwa director ngalaba ọrụ iwu bụ Barrister Julie Amasoatụ nakwa ndị isi ụlọọrụ ABS ndị ọzọ bụ ndị so nabata ndị njem ahụ n'ụlọọrụ ABS. Site n'aka abụ Joseph Egbeọcha maka akụkọ ụwa ABS.